Okoga. Okoga alam na abalet. Okoga. Ulo bale. Oh. Where? Igwe bozu. Papa. Okay, Gloria. Oh.
Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Hallelujah. Amen. Lambido. Edi mekele. Rodia. How special place. Oh, I come my God who's new Mujike. Aga Umwike, Aga Umweza, Aga Umwa, but Lanka is a special section. How you always special to me? Because life. Come on, local Lazo, Obacao. Time the Akawi here is Zezo, and Yahoo. I say, you are great market. As I did Igwe in 5 years, come again. Alunya Mujila Roman Nala Umuke for Randu Grandfather. How then was how on Patena Pomuya Babu. Hello, Loom, while you Mujila also went out to you. But she not born weekend on wine lile, Ola, 30th of this month. How a separate date. Mala, Jubu, or Echie Udeogu. Get removed. Hang around, do look up long, hang around yo. Lancota Ayo Lancota. Oh, go, Mba, Lon Dia. Hang him la petty. PDP, go petty, KMN Kamba. Nke we handle and low more wine kind of living now, like you could move. Who could go to come with it? Eshamala, you will on your head, who are going you. Hand down your own padu. This when you're moving, come free, I don't padu. You will make it. I'm on your belly look out. I don't cast the look out. War 1999. I could better walk. Will you given that answer? My little would die. And who's I wish was sorry. So I saw how your hair. You know, like answer. Who look with a mauna and Bazuan. Almost a Punyam ginger, make a Igwe, like a little coy. Almost the Punyam, a man, la den. What happened to my daughter? There I lose. How you pay him bow, if you were around 20 cases, I pay him. No one came at him. He should. Never been by my life. You go away, we have. I love good Jack away. You could end the online because you will be here. Maybe. What I got look at it. What I got on the guy. I was going to buy a woman. And I went to move it. When they she had to look at it. I come home and make you the one that they made you. I should go back there and have a property. And come back. It's some last sponsor case with it. Then you come over.
mala aka gbata ego menye ego emekwa ihe akwa m mbata kansụl ụlọ ihu m dị mma ihu m ka da ala ndị lọwọ kezi lọwọ dee ọ ga ihe ọla ajọ akwara ka Echie Udeogu senta anyị nwala achagụ ile na oji na-agbakwu dọrọ ewu ọtọ ka ejiri oke akara ya anyị ka o jenye n'ihe wanyị na ndị ojii so nkwajasịrị ochile nwere ka ọ dị for that let me get my house ụlọ m ụlọ nke ndị okporo anyị ka ha wụ senta oji east Udeogu senta kọpa afọ ahụ kwụrụ as long as m ndụ consign ka oge aka m ruru ka m na-eme n'obodo m wuru Igwe echi na-akwa eme ihe Igwe na-eme hello ka m kwe nkwa ka wọt odoro m I don't do that enwetara si ya nruru ụmụ ike maka julu gbara ịtọ ji ụmụ ike gbara ịtọ gbara awọ ọlọkụ ha ilu ka ije ekiri ha n'elu ahụ ka ije ụmụ ike eji ha akwala eji okwu kansa ụmụ ike eji ha mere by God grace maka ịghara ha kpatara ịjọwa okwu ndị onowu m wepụta na ọwụ ụmụ ike makara mgbe ụmụ eze nwụ ha kpọtara ogwuru ọhịa kịta na oruo ụmụ ọjị ha kpọta ụmụ ike chọtara ihe ala ọga ka isi ghọtọ anyị sikwa alụ nne ajọ mana mara nkwa ajọ ọhụụ anyị sikwa nne ajọ Igwe ọgụ ala obi ụka ọdụ ọrụ mmadụ iyi votu nwekwa adị ụlọ mmanwụ ndoli nwekwa adị ụlọ nwekwa eme kristaliz mana na-ekwula enyegwa Igwe n'elu mọchụ na ule ekwe dị kenyere elu ọkwa elu akwa ajọghọ m onwe ka m fọsụ onwe m na leadership adịghị eme ya ma ụlọ nkwado elugwu ahụ enye oke m ka agba oji aka nwere aka ọchịta mụ na kwụrụ ya azụ aka nwere aka owu mụ na kwụrụ ya azụ oji aka nwere aka owu Igwe abụghị ihe la mma arụ ọ collective idea cabinet elu aleki ịkpọta ekpe m ụmụ Igwe elugwu ahụ na ụmụ ikara ha ma arụọ so ndị ajọ ha ka onwe ndị samụhụ ajọ ihe Igwe ka jụ lak ma jọkwa Igwe n'ochiri ejegbele elu ori ọ baghịzi uru na ndị long leg egwere Igwe since edekweta kele n'onye ọwụ mụna ọhụrụ eziokwu because la ụmụnne anyị nwere long leg chipalụ nne isi aha akwala ịha ma leelu Igwe ọgwana mozo nke ibe ha si ndị ekwu na ahụhụ ndị ahụ nwere long leg mmeji eweta Igwe nye mmadụ n'elu ha lụkọ ole mgbe a na-achụ Joko kere ekewa nna anyị nwoke ndị na-abịa agwa anyị na ha na gọvanọ erikọ ihe oriri na ha onwe ha gote kọmishọn nye anyị la onye ọkara anyị mma o rula lebapala mgbe elekshọn emeghere ndị elu ibe ọla akwazi nwanne Emeka dịka ochi ọdụ anyị zimachi onwe anyị ere maka na ọ bụla nnu mere erihila ọrụ ọzọ ọrụ ọkpa na-aga ka ochi ọga we bear it mana nwanne si ọbịa otu ọmụta bịa eme mpozu n'elu ugwu akwụ ọchịba anyị wel ụlọukwu ekwetere ụlọ ekweteghị ma ọ dị impossible oke okwu adịghị ha mbịa ya bikoro mụ na ndị olu bọchị elekshọn m meru o nwekwara ndị umeri out of crisis ala ese okwu ọwa advantage nke ha eme gị Igwe lọ next 5 years ka eji echi Igwe
onwe le anya ihe onye abịa manufacture ma onye atụ ma bịa akpatara anyị mgbe ahụ among of us ndị ahụ malaka enyegwu ụmụ ọjị ha go ahead by eluigwe akwụ niile ụmụ gbagala olugo ruo when the external force from nowhere from somewhere ka mkpọ ụlọ ọhụ ha lọ chega tọọ kama nkwado nwa nje eri aja agbagachili ya ọ ma gara mma kama ya gasa be mmadụ Chineke na-akwụ ụgwọ n'elu ọ gasa be wu ma leto udo I wish God knows the best ọ ko sha akwụkwọ nke tupu na ndị ha ma ibikolo oke okwu adịghị on 30th na bịa ahụ ụmụ ike nwa niile injinara nke ụmụ nwoke ma date nke ha kwụrụ onwe ike so bikolo ekara ndị nwe ruo ga-erigoro anyị up to this hour oke merụ ụmụ ike ma uru igwe o eru ụlọ ahụ m ofuru obu akala elu ahụ m oke tujuola agwọ epio mba anyị rụọ irie efta kịta ha na since 5 years alụ ọgụ ndị ka onye ọgwụ nọ ọ na ke ko ma since 5 years ha alụ ọgụ aga court ha fọdụ mgbe ha ahụ adịghị abịa anya ka agba akwụkwọ n'ụlọ ahụ ya ka agba akwụkwọ o soro isi o so ndị agbara akwụkwọ so ndị agbara akwụkwọ trịrịrịrị nya be nwekwa mgbe awụ ụtụtụ na ndị cheke histrị anyị mụrụ onye ochi ụlọ mụrụ onye ama ụlọ ma bikọsa eyi ya eyi akwụ maka onye eji biko ma biko mụne do anyị na-abịa ọgwụ nọl for now biko bọchị achị elekshọn bụ ka doke dolo ọ bụla gabụla gabụ ịbịa bọchị arụọ nke ndụ ọrụ ozi na nke mee hụzi Chineke agba ma ajụjụ wise this ọnkụ ikwere and ndị ahụ dị ka achịrị nne ahụ dị bụ otu memeghere ekwuru ahụ dị afọ chukere chife nte ekwu ndị kwere iche eme and others biko nna anyị biko m na ndị olu alụ ehekwala ọgụ ịgbacha masha no more war no more fighting mmadụ ga agagbo Peter ha na na bịa one peace and peace aka nka peace ahụ o ruo onye ọla kala ha Jizọs My Highness, I was a highness. I am a week, and I wish. Week, we will met in door. I am an eye. Also, no word week is that Hannah Menno, Nadia Mana. There are no word week is that I want to make me gathering money. I'm standing up here now. Ewu ụmụnnem na ndị nwunye m na ụmụnna m Enugu Akụ general here. Because this is a campaign. Ọbịa. And the ọbịa here na ike na ọgụ. Ọbịa here na aka ma gịnị gbajie aka. Ihe ọ bịara bụ gịnị arịrịọ. And ihe anyị chọsịrị na be anyị gị taa bụ gịnị udo na-ewe ịdị ọcha na ịdị oji anyị achọrọsịrị na anyị wofu gịnị ofu nwanne anyị ji na-asa Enugu ahụ si wepụrụ especially my young ones and Bishop na-ọrịtasị na ihe a ga-abụ n'okwu a na ọdụ n'oge a katọrọ ogologo ma ọ maka ya na onwe na ndụ ya adịgo oke especially we young ones because I ain't got I'm actually only uru na ya ya kwụrụ na okeri from it to me no okay gbaja agwa ya na pụta ma uru na ya fele mi no oketiti silence no oketiti so many people on the village in Lagos ya gbawo ma Igwe o when that was an case hotel once gbawo maka gini Igwe ụmụ okorobịa anyị maka mmadụ gara iyi uzu unu wuo mebie obodo anyị ebe unu ka na-akọta akụkụ unu agba mbọ chụrụ ihe gaa mgbe eji eriri ire ka ọ ghara ewowu aka ibe bifo omedikoro okwuru ya anyị kwuru ya n'ebe omedikoro okwuru ya na-ekwupụta akụ na obi ụgbọ n'ego so what am I trying to say so unu na ala gbala ala mmiri Igwe ana m agwa gị before no raja ụlọ ọrụ kọwara unu raja ụlọ kọwara unu ana m agwa na DJ na-ewu ike taa anyị nwe ike ndị ụtara ụkwa nwụde riri ji kpakpawara mana ọhịa mkpụrụ ọ bụ anyị
ị ga-ahụ na ije ịba tata ihu Igbo ịrekwu nkwachara anya atọ na ngwa marụ ndị agba elu so o nwere ihe ọzọ fọrọ gị na-awụrụ imezuru anyị ihe ikwere anyị na ngwa ibe anyị na-enwe mmiri anyị enwe mmiri ụmụaka eti ndụba anyị n'ụlọ akwụkwọ itiri anyị ndụba anyị n'ụlọ akwụkwọ anyị gbara gbakwute esi Igwe mere anyị anyị kwadoro gaba n'ihu ya ada praise the Lord. Hallelujah. Amen. Okay. No we put bele ekwu la mmasị ndị ụmụ ike etuli nshi labata anyị ewe nwanne ulu nwanne anyị ulo bịa wụrụ ọgọ m ana m ekele ulu ọfụma nke m pụrụ iche ana m ekele ulu dịtọ gị na ịbata ebe udo na-achị obi adịwo mma obi na-adị mma ma m bata n'ụmụ ike dịtọ gị na ha na-eme ihe etu mkwesịrị abịa too ihe anyị bịara kampen ka Echie Udeogu m bịa ihe mkpata ulu ji wee hụ m n'etiti unu hụ n'udo achịgwo anyị lụrụ ọgụ n'elu lụọ ọgụ n'ala emere mpụ dị iche iche ma na-emecha Chineke were ọnọdụ ya Eluigwe akwụ were dụlụ udo nke tata aka duru iwu ruo taa agbawaghazi agbawa mana o nwere ihe m chọrọ igwu ulu like onye mkpụrụ okwu ikpeazụ mmetụtara ụmụ okorobịa aka onye ọbụla mma abịa obu Enugu gada luo olu m na m na-asị na oversense adịghị mma onye nwere oversense onye nsila ya oversense rọ anya aka anaghị anụta advice and ọ na-agwa onye isi ike mana onye ọbụla ahụ onye nwere ihere la amamihe yi maka na onye nwere ihere mmaara ihe inye advice ọ labata ya inye advice oge ewu ntị ya na tata anyị nwere udo Eluigwe akwụ ngwa ofu ya nwee puke ndị a na-alụ na ha bụ ndị light mma atụ ahụ ka ewebata ahụ ọgba aghara n'Eluigwe akwụ ulu labatara ka ọgba aghara bata n'Eluigwe akwụ anyị na-ekpe ekpere akụkafụ ha sịrị ha nwee Eluigwe akwụ mkpụrụ mmadụ n'ole na ole sịrị ha nwee Eluigwe akwụ ha ga-ekwu ibe ga-adụ Eluigwe akwụ ọ banye lagba izuo and ha abịa ha meeting ha amaghị ebe Eluigwe akwụ ndụ ha bịara atụgharụ Eluigwe akwụ lọ ha wee kwuchaa ọgwụlọ ha kacha mara ebe na-agba izu ulu labatara ya kịta nwa n'owulachi Eluigwe akwụ igwe ha fọrọ siti were lekwa omechie mkpọrọ la agwa ulu na udo adụgwo anyị enweghịzi nsogbu labatalo onye kampen nwe Echie mbịara eji anya ama ọka chara acha ekele m unu mweze wara kwenu mweze wara kwenu mweze wara kwenu mwike ni kwenzi wonu ula mu de hani shibagari ka bikon okwu Igwe ele oi ba india ayo ka india ulu malam okwu onwe ọrụ ọkwụrụ bịachara anya bịa hụrụ uru rotation ka alọ n'elu rotation ibe ruo ibi ruo onye ibi laa ya ulu o nwekwa onye ọjọọ anyị ma lee igwe anyị ka denya
anyị wepụtara sinsi ahụ ise ihe anyị bido gbara mbọ anyị egede kọtụ gede nsomoro onye ụmụeze nso adị Igwe na ụmụeze mee ka anyị ndị ụmụeze chịrị anyị ajụ nyarụbara ụmụọjị dụọgụla ese fụta mana ọdụ ha anyị bịa ụmụọjị ladụgbu ọgụla eri ha fụtacha anyị elele la fed go ebe ọ sị ngwere fụtacha oke ha ogele ha fụtacha eru anyị esoro ndị bụ enyi azụ enyi na-esokwa ngụla azụ enyi ka nsoro azụ ahụ ji mkpa hụ ibe niile o kwuru kara nwe ha nke maachị ma nna ewepụtara ụlọ enye gọọmenti ọala enye ha ego ọka ọgaranye ọka ọ dụrụ elugwu akwụ mma anyị agaghị ike anyị agbadaghị oji ọla ụmụọjịka obi laa anyị ụlọ aghara anyị mara ọ baala Igwe na ihe adọrọ anyị na mma ndị nke ka fụtara anyị ala gị mụ ahụhụ ọjọọ ha lọkerela ahụ ise gara aga echichi ha arụ ala aghara ọwa ikwu ishilabụ ịkwụ ishilabụ ọ gụrụ akwụkwọ ere ala ibi mma agụ ọ gara yunivasiti ọlọkara mmehụwa ahụ ka aga agbaji chọk ọ gakwara yunivasiti egolo nwere ọ rụrụ ụlọ elu rụọ ụlọ ala lụọ nwaanyị eri ibi mma alụ ndị ibe hụọrị gba moto iji mgbe a ego pijo 3,000 ọ zụrụ 3,000 gbaa azụ pijo 3,000 ezughị ego katọn bia erele ọ zụrụ 123 je ọhachi ntụ nnọkọ agmagharị ntụgara kwuo na kwuo ịbọ ibe anyị ji wee ọkwadi ọ bụghị ọfụrụ obu akala elu ndị a niile afụtacha ahụ ọfụrụ obu akala elu ka ha niile ha ndị ka ha biko anyị na-ayụ unye ụmụ ụmụ ike niile na ụmụeze ọtụmasị ndị ụmụeze gwara anyị nọbel kwado elu m bịakwara ka labata elu ma uru mara ka nnọ ụlọ nnọ ekele m uru anyị kelee m ụmụ aka onye anyị ji bịa ka ha onwe ndị amaghị ha anyị ji bịa wela aha isi aka abụọ ya ịbịala ụmụ ike ụmụ eze ọwara abụ aka ji ọzọkwa eziokwu so anyị bụ osi anyị bịa sọpụrụ ha lara dia blessing wụọ gaba ka anyị njekọ so maladụ surprise lo onye m uju ụlọ afụtabe ruo pita ụlọ ejiri ụra anyị ndị ọjọọ la Igwe bịara andịla ihe okwu si nkwado ka anyị tọbedere onwe ihe ọjọọ ụlọ kwado ha alị udolado ọ ga-eme ihe kwesịrị ka o mee anyị ekele ụlọ ọzọ enyegwo the blessing anyị lụziara ụlọ ndị isi ụmụ nwanyị anyị agaba mgbe ndị ọjọọ bịara ụlọ ejiruo ha na ebe anyị bịara kwuo onwe ogologo okwu adịla ụka mgbede ekele m ụlọ o nwere ihe ọzọ m chọrọ ikwu biko ahọ mara anyị na-eweta moto abịafute ọba moto pụtawa obodo ugwu anyị ga-eweta moto abịafute ọba moto pụtawa obodo ugwu ọnkwa m na-ekwu ụlọ ihe ọbụla nwaanyị a nọrọ na o nwere isi mmadụ nwere ya ahụ enweghị isi biko nye na anyị ofu ego ekele ndị bịara dị kampen n'ime ndị ụmụ nwaanyị anyị ji obi ọcha anyị wee labata Honorable Echie Udeogu dịka ụlọ nshi bịa na ndị ụlọ niile nso bịa wee na-ekele Chineke n'isi ụlọ lọbịbịa ụlọ m bịara lọrọla atọ ala ha ụlọ n'iyi maka na anyị iwu ụmụ nwanyị Udoka aha anyị bụ
unu lawa udo ga-eso unu. Anyị bụ ụmụ nwanyị ọrụ na-atọ jikwa sokwula ayọ Chukwu amara maka dịka ọtụtụ ndị nkwuru okwu kwuru emegwo ihe igwe la ihe karịrị ahụ 5 ka alọla la tozo ya alọla ndukwe ndị ekwe for 5 years and ohu anyị ihe onye ọbụla mmụọ nwa Elugu akwụmarụla igwe anyị enwe for this period of time o nwere ọtụtụ ihe owu anyị mara gọọmenti maka niile ya ụlọ oke nke anyị na-eyi anyị nwe ụmụ nwanyị achịla ụmụ nwanyị n'ite azin nwanyị ji ụlọ anyị nwe ụmụ nwanyị so ebe akwa ka enwee igwe anyị wee na-ayọ Chineke amara ofu ihe m na-ala ikili ihe echie mmekwu owulochi na igwe awụhụ nkwali and onye ọbụla m wili na ya na support it has been his word and nyanwa nkwu ụdị ya ahụ minirila o meghị do or die. It's not a do or die affair. So ọ bụla ndị ọjọọ niile ma ajụ igwe la aghọta like that n'ihe igwe la ajọrọ ọhụhụ do or die. Therefore ọ bụla ọgwụ do or die, there will not be any involvement of thugs. Ekwuru okwu ka kwutere ụmụ okorobịa ọtụtụ ihe mmebi n'obodo ma ala ajụ ihe ndị ka igwe. Thank God ndụba anyị aka jọwa ha igwe nke ka egbube mmadụ maka na ndụba anyị na-eze ọbara lastochi ọbara ike mana ndụ maazị igwe ka egbube mmadụ na-eyi uzu ụmụ okorobịa ndị ahụ na-eyi uzu ụmụ okorobịa ndị enweghị nsọ ala mana achị n'inyi especially achị Elugu Akwụ nwere nsọ ala. Therefore ka anyị maintain anyị support echie ihe ahụ ekwu ụbọchị ahụ lụrụ ọwụwa mma nụọ ọnụ mmeso agụkaghachila n'ọkwa option A4. So anyị alụbụ ihe ikwuru anyị isi na ọbịbịa bịara ha ala ọbara uru n'aha Jizọs. Anyị achọghị igwe machiri anyị obu ọtọ. In fact, our late Igwe was 1 out of 1 million. Ndị niile ha na igwe jinja mmekọrọ ihe marụla ọwụ a no nonsense man. Igwe bụ zero tolerance to ihe ọwụla adụghị mma. Ọ tolerate ihe adụghị mma. Therefore, anyị na-ele anya na if God wills la maka na ihe njekwu ụlọ ọbụla ihe nwuche Chukwu na-eme mana anyị nwa mmadụ na-agba mbọ nke anyị ji wee bụrụ gịnị so anyị gbaa mbọ ahụ anyị ahajara Chukwu nke ọ Chineke na-eme eze nyenwa na-eme eze onye ọchịlọ ga-abụ eze ga-abụ mana agwa anyị ụmụ nwaanyị na-ede Chineke họpụtara anyị onye mmachi anyị ahụ eru anyị ala otu ndị igwe na-eme ha bụrụ igwe ha gabiri na London anyị achọghị ụdị ihe ahụ ụfọdụ na-eme ha bụrụ igwe ha gaburu na Kafanchan. Therefore the poor mass mgbe ha nwere need ịhụ igwe ha enweghị access to ịhụ igwe ha. So anyị na-ayọ Chineke nna ka o nyere anyị aka come the day anyị na afta obodo ukwu onye ọbụla maara ka o bụ ndụ arịrịọ ka ọ bịara awareness ka ọ bịara ikretiri anyị ọtụtụ n'ime anyị makwala ọjị ọnya mere mgbe anyị nụrụ n'ụlọ na-abịa ata obu anyị nnụ ka m gwara ụnya ọkwa m shụ ekwe eme ihe m gwara ụnya so n'ụlọ awụgo ha na mmanya wee na-achị na udo ga-eso unu udo ga-adị anyị ụmụ nwanyị ọrụ na-atọ udoka ka anyị mma aza udoka ahụ udo ga-eso unu ụbọchị a ga-atụ that vote udo ga-adị n'aha Jizọs. Ejighị violent wee mara Enugu Akwụ maka ụlọ eji violent mara this 5 years alọ na ndorukwe ndị ekwe akara ishe edigbo so many bloods mana Chineke mere ama ejighị violent wee mara anyị kama ihe igwe la Chineke ejighị egosi ihe o ji wee bụrụ Chukwu
anyị amala Chukwu alọ, but definitely Chineke ga-egosi ihe o ji bụrụ Chukwu n'aha Jizọs. Echie gaba n'iru atụ ụjọ. Ekelekwa m Rồi hiện tôi khai chưa, nhưng mà trao ra đi hơi ra là qua, jadi lắm mà vậy, cả khora khano luôn, na bia hôm mình không ai mình cái gì thì ra, có cha mới cái không có cái mình, tôi đưa lắm luôn ngon chả đưa, cái này nó là, But I have to look the motor to Cano. After without the Cano, I can move out from what because I like this. I don't know. You can go for the I can't wait the phone. Oh. Ayang kuji. Egubus. Oh. Oh.
anyị lara asị lọchara ọlọdụ ejije injinia obi nwoke a ka o siri ụwa so anyị eritekwa ọkpa so ṅụọ mmịa mụja anyị na-akwadozi eri ụla anyị amaghali ya abịa mala nnọọ ndị ntọrọ anyị honorable ọdụkula ịma nke ịma bụlụ ịma peto ezigbo onye ọkwa aka ọ n'owu Enugwu akwụkwọ zuolu Kuleke, yes, I'm an honorary member of Igwe in that I need to do the issue here. Today, I'm going to walk back. Thereby, I'm charting the course for youth empowerment and development daily work. Now that coincide there, this is like the campaign today. So, good and bad for the medical. We make a guy. I can do that time. I can open another group. Yeah, what? Push you stop over. The way pay homage. And you're about that's now, it's a way for that. She could have put your hero into me as a person, I've been a stakeholder in this project. When the heat was on, because if I could get a web, and everybody knows my standard. Today, the web it is left for much. The tide is clear. That is like I got to go very clear. And as a stakeholder for this project, I'm from many bodies campaign. Because
ma jogo do much because of some focus on the much dimension. But our advice we should play according to the rules of the game. Share well, let make a campaign, make an election. I can really do what to develop. When we are deepening democracy in Nigeria. Patara, Lanya, mi hope you. Nihala me, I guess we go and I no. So that is why we do pray and we do advice. Everybody could do very fast. I don't make a campaign. Traverse all the corners and show them your program, show them how you are prepared to lead them that promised land. The whole of my job, how to develop and grow Igwe from your road now to the next level, other communities in land. And that will be our watchword. She goes to go at the me. Or you have to swallow your ambition. No. When you are 18 years, according to Constitution, I do go eligible. So our advice is I think they make an election and make a campaign. I think I'm ready to develop. Also, by we got an opportunity at a point. Everybody remember, it was truncated. So sorry, I am a part of it now. I am young. Actually, and everything. That is the fate. That is the situation we find ourselves. Mala, by God's grace, maybe government or individual who can make that thing. Because my PDP and the APC and the Labour Party, do everybody one day. Don't watch either one meeting general or anything. Mala. Tomorrow, I'm going to get this campaign, make an election. I think I'm going to put much and they do well to develop. So, I will watch you both when you play to the rules of the game. And you have to have as long as you have to have a walk. They won't matter everything. They will young matter all those no matter who wins. So, this is our advice. Elugwa ku youth kwelo. Elugwa ku youth kwezolo. Very good. Mgbe anyị ma agbaghị, anyị tekwala onwere ndị Igwe n'ọdụ ka nwee ka ọ jari Igwe. Ọ dị ka anyị ma agbagotela. Anyị hụziala na-enwere ihe ndị iche, Lord the youth. Anyị obu anyị dị ụchọ, anyị wuo ngete, si ka anyị kwere ndị youth. Youth Elugwa kwụwa anyị nwe anwe anyị. So demen ogologo okwu adịghị ụka mgbede. Ife anyị mma yo youth Elugwa n'ihe ha na-eme ha bụ si tụọ vote. Winere ya mee gịnị nyachiba. Ndị mmemme ka atụọ vote ahụ anyị n'olu. Atụ ha ọkwaka ka a na-eme. And Elugwa nwere standard. Auction A4. Shekwala azụ. Medidika. Chukwu mere ihe ikwutabụ ihe niile. Igwe tobi. Awụwe. Ọjọ Igwela. Ajọbụ para ahụ nshi. Ya nke m evute ogbugbu na nchigbu na nchisa. So leave ọchị ewu Elugwa kwade. Ka eme gịnị ka agabala ihu. Eri Igwe ndị ọjọọ mmemme na nyala emi. Mala Igwe ọhụkwa m na-ekwuru ọlụ tụnyere ndị youth. Mala anyị na-ekele ndị youth. Ọnọdụ ụlọ nnọdụ mma. Ọ ife m egwuchila anyị ka nwere future. The Honorable Councillor, leader, Mawuku, the youth say Kalemulu. And make a lazy Boma. If I don't madam.
youth Enugu apụ anyị ji ụlọ ege ibe ọgwụlagoro etu a lọkọtara ma obere okwu a kwule m kwuru anyị kwuru ụlọ atụkarịa ero ebe ndụ mma ọ dị ebe ahụ ka a chọrọ anyị achọghị esemokwu anyị esekegwa okwu mgbe anyị sere okwu onye akpata m ji soro lagagharị kwulu wee hụrụ anyị la peace adugo ọmụaka bụ Elugwu mana o nwere onye mụaka bụ Onowu mana o nwere onye kwuru okwu ebe a m chọrọ ka o wute drọgodo okwu ahụ o kwuru kedu onye isi ọnya bụ Onowu ebe a ewetaziri ụdị njakịrị ahụ ewetaziri ụdị ya ndụba anyị ndị youth udo achịgwonu and udo ahụ nchịrị ka anyị na-ayị ulu na-etinyelu ntinye onye asị ya jide ka o ji ma ọ bụ ha ajọ ebe ya na-etinyelu ntinye ka udo chiruo ka anyị mee elekshọn onwe onye ụlọ fụrụ nchọrọ ịkpasa ihe a na-eme ụlọ atụla onye ahụ ụjọ chụtela onye ahụ aka ka ọ ghara imebi ibe edozichagoro ka anyị ghara ịbanye ahụ na nsogbu youths chụtela onye nchọrọ imebi ihe a na-eme aka ụlọ elekwara onye ahụ anya n'ihu ọrụlụ ọmụnwa chọrọ imebi ihe chụtee m n'aka ụlọ elekwara m anya n'ihu na m bụ Onowu ya ana m ayị ụlọ ka ụlọ gaa n'ihu Chukwu ga-agọzi ụlọ aha ji Enugwu akwụkwọ youth Enugwu akwụkwọ youth kwenu ihe nwe obodo youth Bishop ọchịagha n'Ọlụ n'Ọnịcha o jekwa ude seminary like this a na-ada ekwu kwụsị gedekwanụ ntị n'ihe a na-ekwu ihe m ji agwa unu okwu a na ndụ nke ya ndụ nke unu ka mere gịnị toro ogologo ma nke ya na onwe ya emego gịnị adịgo nkenke unu ndụ youth nọ ebe a ndụ unu ka toro ogologo geenụ ntị ihe ndị okenye na-agwa unu chisi na mkpụrụ mmiri fụọ chisi n'oke igbo mee gịnị fụọ chisi n'oke ime ihe ekwesịghị ekwesị mee gịnị fụọ unu chịkọta onwe unu ọnwụ na nka ndụ ya age na ụfọdụ mistake m mere mgbe m dị na nwata gbara m ya na before na-reduce age awụrụgwo m ihe m kwesịrị ịmụ mana mgbe anyị dụrụ anyị chi mmanwa akpagara anyị gbara ihe a na so as a youth here now onye ọbụla gbaa mbọ onwe ya ekwele ka mmadụ use unu nwa as instrument eji eje agha mmadụ gbatara be nye 5,000 or 10,000 naira na chukwu ga-ama ihe dị ozuru ogene ozuru katọrọ mmanya mmadụ pụtara na ọkpọkọ ihe niile dị ebe akịta nye ha 200,000 or 250,000 ozuru ụlọ nnu o istrablas imebi obodo mana adị m very happy this afternoon nke ga-awa unu uwe ihe unu na-eme kpọọ m sị m mee ihe dị etu a mmenye ya asị m tụọ ego ama atụ ebe dị chairman mvef na ebe akwụgide okwu kwute ụzọ be anyị na unu na-atụ ha na-atụ ha ma rere ihe iche ji arụ ọ bụ ezigbo echiche dị ihe adọba ma na-agwakwa unu ihe a mere anyị na-erugbu ike na eze na Chineke na ọnwụ mmụọ mere ihe ọnwụ mmadụ mere ihe ọ gaghị emekwa anyị ọzọ n'ụwa ihe anyị ji n'aka ruru anyị aka ka mmadụ ji ndụ mkpụrụ amụ na-abụdụ agbaghị anyị aka lara anyị ewe baa n'ahụhụ again anya mmiri na-agba m ka m na-ekwu okwu ebe emechachakwa ụzọ be anyị niile uche m izetara ọrụ aka ibido imideti ọkwala aka unu ka ọ jụrụ ndị youth gbaanụ mbọ n'ebe dị agha ka anyị rumekwa na another dimension ka anyị nwekwa ike ịkwadokwana dị young man again nke na-abịa n'ihu o biko lekwanụ kampen ka Echie bịara awụrụ bụ onye ụmụ ọchị onye ụmụ ike ebe a ka mbụ mana ọ my good friend from time adị mgbe a na-anụ agha a na-agba eje kọtụ eso na-eje anyị zụ ahụ ịghọtago mana kịta ụzọ ehu ihe ekwuru kịta afọ na ọwụ ụmụ ọchị ka ọdọ o nweta onye ebe ọdụ na-esesi ya n'aka na ndị ọ dọrọ kịta ọbịa agịdị ọjị na alụgwe na-egbu ya ihe Echie ego youth gararị ọgụ eji ego kwado ndị mmadụ mee gịnị ka achọ gararị ọgụ ihe ọ bịara ikpere labụla ala ka o gbudere laarịa unu nye ihe a na-akpọ sọpọt ọ chịbaziri anyị nwere o nwere ndị nwere ụkwụ ogologo
ka agbaba bụ ụlọ eziokwu anaghị esi n'elu ewere igwe obodo a ga-edebe ya na tebụl agba ya agba onye mee gịnị akwụọla laị otu ihe na-abụ otu ga-eme so na sọpọtụ ọnụ ya o chebe anyị achịbaghị anyị ma ihe na boboto n'ụkọ a na-eme ya o chebe anyị chebe anyị anyị ekwu ihe okwu aka dị chebe onye ọbụla gbakọ ọnụ ọnụ obido hutiri na-achịkọ ọnụ ọnụ n'ebe ji anyị kwafetụlelere anya ya bụ ọkwa iji anyị enwedele ego ya na-ele ego aga ebele igwe ọnụ anyị jiri ejiri ya asị asị akwụkwọ ọdụ si ebe eziokwu na-ekele ụlọ mgbe anyị ma abịa amakala m ọtọ gadara isi a ọlọba anyị ka anyị nlọ endo m ihe ekwu mma ya nyọrọ nlọ ka ngwe mmeghela ama ya gbaghara m nwekwa emeri elu ala ha egwu ụlọ intentional something na-abịaka ya wike ụlọ ala ama ihe ọgbara etu nna ya biko igwe ekwu okwu ya ahụ ihe ọjọọ ọkwara m ka ọ na-ekwu kam tat nọmba ọkwa nkwara m ka ọ matịrị nwe ọhụdọ ọgwụ nwe ọ igwe elu akwa ekwu maka anyị sikwara na ajọ ụka m kwuru elu ya ọ gwado ọda maka na ndị ọkụkọ kwere ọkwa ọnya nnukwu ekwetela akpata mgbe eji emere mmadụ ahụ ọ dịkwala mma so mba ji asa anyị jodolu ihe la anyị hekwala anyị nke ahụ mbụ elekshọn na-eme nke ọbịbọ nke ọbịa ịtọ nke ọbịa ikpeazụ ukwu mangolo ihuru egwu ọkala da ihe ndị ishiri nne ndị mma ebe osu ndị mma anyị isi baba ekwucha ọgwụ ọ dịkwala mma akama mpe pekara mpe na nwunye ya ọkwanye nwunye ndị ụmụ ọjị akwụọla nke ala ewiniri m nwa I promise you mme ihe nshiribe mma apị ala bụ onye wa jeribeli mala ebe election free and fair option A4 ọla anya ụkọ omebe akọ ya wara akọ emu win kwara onye kwutekwa bigolo ha bụ ihe push of time onye malaka forever ihe na-agwa agbụgbọ ndụ ụwa agwụ ha agwụ kama ya bigolo anyị na-ahụ ahụ ọjọọ mala for today anyị ma our program will not get involved in the sincere. Eh? Ma ko do la. Bigol. Ako ha ke jela o bro pa ka bula ke. Eh? So make that bigol. Me you lo only 15,000. Ni wo ji mo do mi. Ndo ma se mbo mbe jika amula. O do kala mma. Ai le bi se shiri nele lu gwa kula. Mo ihe le ke lu gwa ko e ki he because of interest and what he will. I don't come back to some people. They're going to Canada. Don't be going to do it. Don't or grand one. Moji na our I'll show you. Land to go much kind of work. On do some like oh, eh? Along by Dobby. They claim wood. You are Kuelo. You are Kuelo. They claim wood. Them. Aha.
Echie Udeogu onye bịara n'etiti anyị biko anyị mere appreciate kọmishọn anyị mekwuru appreciate ebe i nyere anyị mara mma achị obodo alọrọ m na nwata ọzọ ọhụrụ onwe ka m mbara na ọdọ ka m asụpọtụ onye ahụ the right thing woman doro onwe and all because of his ka ji wee hụrụ ebe a ọ dị conducive place m kwesịrị ịnọ for today because all the youth Enugwu ahụ bụ ihe nwere this gathering anyị na nwa nwoke esogbu wee plan to show you that na o nweghị ihe nzube m n'ebe ahụ so biko anyị alụghị ihe ikwu Peter Obi ga-asị n'ịhụla ahụrụla Abuja tata before evening goolu ahụrụ n'Enugwu ya ezukwu ike ya sịrị onye mma aka ọrụ n'ọka asị ile nwere interview na agbara gawa anyị mara isi from ebe a gaba omelikoro gbadaa ala dị mma bụ akwụkwọ anyị ka anyị isi agba ebe a aga ebe ọzọ dapụgosi ụlọ bọọlụ asị ụlọ enwere interview n'ọka aka ya aga si onye nwe anyị na-edu anyị sịra Chukwu ga-eme ka ihe elekshọn arụnwa gaa n'udo at the end of the day anyị enwe igwe mma achị Enugwu akwa ọchị Enugwu akwa ọfụma so n'aha achị agụ otu ka duola achị unu thank you and thank you very much. Igwe power! Udo do kaja.
niile nji gbakọjuo ihe ọ bịara ebe a nkwụsị okwu a onye ọzọ ga-ekwukwa o were bụ ụlọ ihe abịa mana ihe mụ na onwe m kara gwagodo unu bụ ọ kampen ka alụ ihe a onye nọ maka ya kampen ka ha bụ ụlọ okwu ụmụ nwoke nọ ebe a ụmụ nwaanyị nọ ebe a uru legharị anya amaka na ejikwa anya aṅụ ọka nchara acha o nwere ihe mkpatara m ji were fụta opun etu a ihe mkpatara m ji fụta opun ọbụla udo achịgwo n'elu ugwu a o tegwe aka enwere nnukwu nsogbu ihe karịrị 5 years mana kịta Chineke wee megide wee were ọnọdụ anyị wee ọnọdụ ihe peace udo ọchịrị n'elu ugwu a tupu meri anyị nabatara aha ji kịta anyị na-achọzi ka anyị nwee igwe ọzọ adụ ọtụtụ wee fụtara igwe mana unu legharịa anya etu ihe isi kwụrụ Echie Udeogu nọ ebe ahụ onye mbili ụlọ uru m ahụ oge niile mana na ebe mụnwa m pụtara wee kwụ ihe kwụrụla azụ nwa nwe onowu wee na-edufute di edufute uru amagwala ụkwa ahụ gwagwala anya nshi m were na-ayị uru okorobịa nọ ebe a ma agbọghọbịa nọ ebe a ma agadi nọ ebe a ndị niile mpụtara n'igwe na-enweghị onye a ga-ekiri saizi akpọrị nka aka mgbe a ga-apụtara ama n'obodo ukwu ịkwụnye onye ahụ ịlaikiri n'azụ onye ọdụ ụkọ ga-emeta chọrọ ikwu ọnwa gbasara PG m wee welie mkpọm elu etu a sikwela ya nọ mkpọ anya mkpọ a na-aga ebe anyị nọ ka e mechara ọ PG ahụ onye ahụ anyị tinye ụgbazi agụ ọkwa ya winiri mkpọm agaghị akala ebe echi ya nọ anụmanụ ka ihe a niile anyị mgbafere isi tata ụda mgbafe isi tata ọ dara nnukwu a na-etu a ka ọ ga-esi wee ụbọchị ọ ga-eme n'aha ji ekele m Oy bịara ka na-eme ọnwụ gwara anwụdego asịsị ka gbagbaba ọnwụ anwụdego asịsị ka gbagbaba mana ka imere isi bịa mụwa obere ahụ owu na anyị eso mbido ahụhụ a ewe omedesisi na mmere ha ọnụ si n'ọmụ ojikwa oru na memejagwu ihe niile ama m na ha nọ na hara azụ jee tụọ ha ụfụ anaghị je tụọ ụfụ mana ụfụ ahụ ya ekpochi agwara m ụmụ ọjị n'obodo ukwu na obu Enugwu si ha na anyị nwekwara ihe enye unu n'ụwọbịa na-agbachi ọ na-emebi emebi mana onye ọbụla nwere right mfụta test popularity ya ko community ya nọ mana etere anụ etere azụ ka Echie Udeogu nọ ka anyị niile mma gana ndị ọbịara ọhụrụ n'ụwa mma tụ pam gbanụ nkechi oyehu ha n'anya maka unu erozanakwa ibe ngwuru enwekwara ike eweta ego asọkiwa unu chibu unu ego n'aka
I want the best candidate. I want the best. It will actually be. I have a look at her now. Oh, no, I'm narrow. And wall, they look out. I can mark it. After the Brazil, after Logan, who look my neck and will look out for now. I want to allow what I am with. But I'll live. For say I'm election came. Girl, who will not support you.
Hello, my man, we are going to be here to take it to me now. All dope everywhere. I'm going to have a chain. All Tajan have all the chain. Don't mind you, I don't know. But yeah, huh? Well, I'm lazim. Jawara from La Homa. To make it the way to approach you. I don't can do or die. People. I need one time watch my unless you open the room, you go in. So people might boom and done. Echie, Obudu mo aṅụrị na ndị be anyị nwe egwu ọcha eze azụ taa maka na ọ dụrụ izu na-ekelegodo ụlọ na nke anwa thank you ndụ mama ndụ papa na ndụ mikrobe kwuru ọcha na nzokwu anyị kwụrụ ụlọ latụfuo oge onwe enye nna oyi anụ na-achịla ọmụ enye nwe Echie Udeogu in person ọhụrụ enye a na-agbọ nholo anyị maara ya ọfụma mara ọwụ man of a peace onwe enye ama ọrụ ọrụ gburu ụlọ Elugwu Akwụ onwe enye nnọka onwe ndị nnọka ama mgbe ọ rụrụ kansụl Elugwu Akwụ ọ sonye nwa rụchaa kansụl Elugwu Akwụ ọ dụkachi chichiri otu anwa rụrụ gawa maka na gịnị mgbe anwa ejiri ego eberụ nwa ama nwa Elugwu Akwụ ọwụla polisi mbịa mee gịnị na arrest oge anwa ọ bụ kansụl ile eme ha mmadụ arrest a na-akọ ha ila pon ọsọ gịnị ya lụrụ Elugwu maka ụlọ ọlụ o putu ha kọọ ụlọ alawa the lesson woji ụlọ bịa dị maka na o nwere kọmitii ndị na-emeji gịnị okwu lọọchọ ka okwu chirila Elugwu Akwụkwụwa gịnị eji lọọchọ ka o woro aja eji anwawa ọmụlọ ga wee mewa gịnị ọ bụrụ ihe gịnị ihe nyomi sisi ọ rụchara kansụl Elugwu Akwụ onwelu enye nrụ kansụl sentịrị ndịrị kọmitii anwa onwelu enye sentịrị ndịrị egzampụl anwa maka na ihe nji ekwu okwu anwa awụ o nwere ndị na-ajụ kapasiti ndị na-asụ oyibo ajụ onwere kapasiti ọ dị influence biko ka ndụ ụlọ ndụ anyị anya ya mawu ihe eji eme gịnị olugo eji apụ ofu gịnị mmadụ maka na igwe nwere ọrụ ọ na-arụ onwekwa igwe na-akwa merụ odo na-arụ okporo ụzọ ma ọ na-etinye ọkụ onwekwa igwe na-eweta kọntraktị maka na ajalachi anụnwa o doro anyị anya na ụlọ igwe na-eweta kọntraktị eweta kapasiti eweta ihe niile na Elugwu Agụ ụmụmba aka ugbo gịnị small London o doro anyị anya na Elugwu Inyi aka ugbo gịnị Amerịka o doro anyị anya na Elugwu na Nkokoro aka ugbo gịnị UK so ha bịara echisa anyị anya o nwere ndị na-asị na ha chọrọ igwe nji ego lekele Echie Udeogu anya ọdụ ka enye ndara ogbenye
na-echie udo ọgaya ndị a niile na-ajụ igwe na-ekwu ihe desara edesa n'elu ugwu akwụ onye mefere ihe ahụ anya n'elu ugwu akwụ na ndụ a niile a kpọtara ma ndụ nke ka lụọ ikuku ma ndụ nke a ka lụọ ma ndụ ka anyị hụrụ anya lekeli ha na-etinye ka enye ka edesi ihe n'elu ugwu akwụ ihe nji ekwu dị isi okwu awụ mmadụ abịara akọnfuzu anyị mmadụ abịara asị anyị na-enye nke dị nke na-enye nke dị nke ndụba anyị ejilu moto akwantifai human being eji moto asịla ihe ewu ihe eji asịla ihe ewu ihe imeftere a na-ahụ anya moto nwere ike mgbadike ka ọkụrie anyị ga-eti owu gara aga ka eji anwe nye siri ike ma onye ndị ọrụ ọdụ biko ru onwe anyị ama mgbe echie mgbara n'elu ugwu akwụ echie gbara mbọ na-eji maatụ mgbe a jụrụ oheje mgbe ahụ ka eze biri onwụta anyị nọ n'elu ugwu akwụ echie tekiri riski pafta moti woo na-eburu bọs elu ugwu akwụ woola aga alụ ọgụ oheje buru ndị anwude arakwudo oji anwude ndị nwa agụ ọkara moto buru ya budo oji elu ugwu akwụ enyeghị $1 ihe anwa highest risk maka ọnwụla ndị ụmụagụ blọkụọ ya bọọsụ ụmụagụ blọkụọ ya ọ ha akwụgbuo ya gbaa ma motu ọkụgbuo m ihe niile ogoduru nke anwa ya owo life sacrifice o megodoro gịnị Enugu a maka ihe niile a na-arakwa m ihe niile a na-ajọ ụkọ oheje anwa okwu oheje anwa onwekwu economic ọjọ Enugu akwụ nwere ahụ oheje anwa ihe nji ekwu okwu anụ awụ ka onye ọbụla wee ghọta ebe a na-aga mgbe Enugu akwụ na-ajụ oheje anwa ọsọ ọrụ Echie Udeogu na-eweta ego nye ndị Enugu akwụ in advance ha ewegakwụọlọ ya ụgwọ ha kwụchala ya ụgwọ mgbe ha ji tụkọta ego ahụ ha ewe gịnị bịa mee gịnị na-achị ahụ o ngosila gịnị n'ọdụmrama Enugu akwụ dị gịnị n'oge maka na asịla nke onye mere oke aka ahụ ịmali mgbe o ji nke nta mee otu a enyezia nke nnukwu ndị ihe o ji ka o mee gịnị mme biko nụ ndụba anyị onwe kwalụ gọọmenti onye na-abịa nkọtara anyị gọọmenti onwe enye nka igbudu Chimachi Ekwere eze bụrụ igbudu influence ala du competent jide ego di flex la gịnị la diwo ojiriva machilo Igwe ka eji develop obodo be ha ka ugo London be ha ka ugo Jerusalem ma ụlọ ihe nwo liji ego ma ọla influencer ka eji develop obodo ihe a na-elekwa anya awụ nwampụ oheje anụ a ịma atụ Enugu akwụ enwere ego ishikwe enwere Enugu akwụ enwere ego ishikwe enwere mana ishikwe elekere anya chila ha tụrụ enye ndụ trustworthy enye ha na-atụ ọsụ enye na-represent ha well both culture both economic whatever ha nwere awụrụ enye na-erewe nke ha nwere enwe ma onye na-akwaghue nke ha nwere enwe ma onye na-eji magụmagụ abịa convert ihe obodo ti ihe ya woo wefte mberi chusu mberi asị gịnị igwe ha chusu mberi l'ishikwe ụlọ nna ike obu mana Echie Udeogu a na-achị na o nwere kapasiti ọ rụta ụlọ elu ọlele Enugu akwụ ụlọ elu labụ ndụlọ Enugu akwụ ke ndị kapasiti a na-achọ chusu mberi iwu alaba goro moto mee gịnị ihe ọ na-anya maka na ọwụ igwe ha Enugu akwụ ụlọ Echie enwere ego nye adụrụ holesta anyị chie ya igwe Enugu akwụ gowe moto pinye mewe ka ọ kawa aka eworo anyị achọrọ ndụ na-eji anyị emewe biznes anyị achọrọ ndụ na-ewewe ekọnọmik anyị wole eme trade by barter ihe anyị chọrọ wenye na-esekọrọ anyị ekọnọmik anyị ihe a na-ekwukwalụ many of them amakwa ka bandị si du Echie Udeogu so lụọ ọgụ oheje so lụọ ọgụ ihe gbasara Enugu akwụ onwe ka ihe adị ka bandị Enugu akwụ nshidu ka eke ekọnọmik Enugu akwụ nshidu ọ machi uru eru oshidu ka ihe anyị na-achụ ahụrụ ka ihe a na-agbara elu onwe ndị enweti biko mma ayọ ndụba anyị ụbọchị akara aka eruwe gbuo nwantị ntụ oge ka anyị fụta anyị na-eme ka unu nwa na deeti fụta ka anyị ọbụla zala igwe onye aṅajala gị
ewetala ego na ala ego rie agbagharị ụgwọ ihe ọbụla ewetara mee gịnị rie mana mmadụ akọnvisiri mmadụ emela gịnị edisivulu gị onye bịakọcha mee gịnị were bụ chine magbo oke ya aga echi anwara ukwu mango anyị esola naanị anyị na-eme ndị ọgbagola dis ọgbagọta agụgodo anyị agụgodo anyị 2-2 anyị na-ewu n'igwe anụnwa adebelibu wute ekwuru ọfịa na anyị ga-eme gịnị anyị ga-ewu ini biko ndị be anyị ekele m uru thank you isi mmiri enweghị m ogologo okwu obodo m ụchọ and ife agma gwa agma ịbịala Elugwu akwụ ha n'ihe ọbụla ya emela politiks ijide ekwuru oke imegbo nnọọ and ekwuru oke enwebeghị ka ha gbaa luz achọ ndụ mbụ highest population na Elugwu akwụ voting ekwuru ọhịa and o nyere m obi ụtọ ha na anyị bịara ekwuru ọhịa ma ụmụ okorobịa ma ndị nna ma ụmụ nwanyị pụtara ka o kwesịrị gosi obi ụtọ ha na nkwado ha anyị ama na nkwado ụlọ agha ana m ekele ụlọ ekelesi ụlọ ike ọtụtụ mmadụ ga-ekwu okwu ebe a anyị ga-enye ọtụtụ mmadụ ohere ka ha kwuo okwu anyị agagwa ọtụtụ ebe wee siri gbadatara sila ọka ka anyị n'ala ekpokọta ya bụla ihe elegharịgbo anya kwụlụ ụlọ bịara mmarala nkwado ụlọ aghacha ha aghacha ọ wụghị eziokwu ya bụla anyị na-ekele ekwurọcha laghachi ụlọ biko jidekwalụ ka ụlọ ndị ogologo okwu ada agaghala ụka mgbede mana anyị chọrọ nkwu ogologo okwu ka ihe anyị na-ekwu bụ na ịbịa be mmadụ ibe ijiji oke uli ihu uwe ọjị ọkwa eziokwu so nke ebe izizi anyị ma ahụ karịa ile anyị njeka ọ ka nwekwa ka anyị hụrụ ụdị ahụ mana anyị vetere kere ha wee bịa gbaa izu wee sila ndị ekwuru ọfịa yut sila ha ji ọjị were achịdugbo Echie nnọọ ọ bụ ihe mfụtara ibe ka ọ bụ ihe ịrịba ama mfụtara ibe anyị nabata ekwuru ọfịa yut ha nyedugbo anyị ọjị anyị ewe onwe ike gawa n'ihu ekwuru ọfịa yut Alabata Igwe Echie ụbọchị taa wee si n'Igwe anyị ka ọ bụ wee na-echeri ọjị wee sị onye kwu ebe anyị akwụchikwa ike ụlọ enwere obi abụọ adị Chukwu na-akpọpụtagoro anyị ya bụ Igwe adị anyị kwụsie ike n'azụ wee si n'Igwe n'ije ego anyị na-ekele wee na-anabata gị ọ ga-adịrị na mma nnọọ nwere okwu ọ chọrọ ntụghara ma ndị ọ na-alụ ma ndị ụmụnne nne m oke deme ekwurọfịa kwụ Elugwu alụ
asụrụ m na obodo m uju udu chịba ọchị ọmụ sụ ndị ihe mma asụ oke obodo m uju nwaanyị ụlọ anyị bịara ka kraụd karịa ndị ụka chila ha atụghị anya echi karịkwa ndị ụka chila ha atụghị anya mara ngaji mere nnụ ụlọ udere anya a chịrị ihe agbara akara eji na-enye enyi nwa nwaanyị nchiri alọrọ ụsọ ahụte ọ mmanwụ gara aka ndị ngwaahịa emere advertisement bụ ngwaahịa adịghị ịhụ ha ibe arụchara ala echi nkụ n'elu ọ dịrọ mma ngwaahịa anyị ji aka ya ere onwe anyị ji bịa ka awụlọ ọka nwere ndụ aghọtaghị ihe eme ndị agha alaghị aghọta ihe eme ka anyị ji bịa ka anyị bụ ọrụ ha ka ha ghọta ihe eme maka laghachi onye m kọrọ nso mmadụ ya soro onye mara ụzọ my brother if you follow you no road iru oke agịgị mana ị soro onye amaghị ụzọ life wụrụkwa at risk ị nwere ike wuru ehu ehu ị nwere ike ịnwụ anwụ maka na ngwe ndị ngara igi alata ha dị mahere ha nshigye so onye ka anyị ji ayọ onye ọbụla ọnwa onye nnọka agbata obi ya abịa ọ lara onye akọwarị nke o soro onye mara ụzọ so that ejecha enwe ike lata ọfụma ka afọ inwe ihe akụkọ mmadụ niile elu latakwala ụzọ ha mgbe ehibe echiri isi chi ga-ekọba akụwa ogele onwe ekwe onye ike ndụ nji ọkpa aga eluigwe so biko ihe mma ya ụlọ udo ụlọ ahụgbo ọnọrọ pụta ngwa udo ọhụ ụta ka anyị mara onye ọbụla elu gwa a lot of people mara before me o bula chika onye ọbụla mara ihe ọ na-arụ ha asụbaghara oyibo maka tango udo ọwụla m kọwacha ha nwere nke m alagharịta ekwu mmekewarịta n'ime ule ekwu ọ somebody m laikere mmadụ niile a gwara m uru ihe anyị chọrọ igwe elugwu akwụ igwe mma arụ ka ọ dị ndụ be ha anyị chọrọ igwe ọha zuru chie anyị achọghọkwara na igwe ụlọ elu igwe Highlander igwe nke mma wepụta ha ụlọ ụzọ wine ya ọp nna m achọkwa ọdị igwe anwa igwe ihe enwe mkpa igwe mma egboro mana iche echiche mbụ igwe mma abara ulere ochi achị ụtọ shọtọp ma sit down ịnọrọbe nwa ọrụ onwe ọ dị igwe ahụ ka ụlọ chọrọ anyị chọrọ igwe ọhụụ mgbe ụlọ ịchọrọ mbịabi ifilie fri ịbịaba igwe gụlụ igwe etupụrụ ya ala abụọ akara na mmadụ na mmadụ anyị achọghọkwala igwe nke ọgwụgwụ na ịlọ n'elu ụwa dịka ọlọ n'elu igwe ịchọ ngwa igwe ịgbalegbu ala okirikiri chi ekwe ịhụ ya ahụ egwu ekwere ukwu ihe ịbịa ole ha awa anya ịsọba iji so biko lu anyị ka dịka wise ha anyị mmemme anyị tụọrọ onye ọha wee ruo echi bịabi inwe ike kwuo okwu ọ kara anyị mma dan na anyị tụọrọ onye bịara ata dashi 500,000 ihe erike ata ha ruo echi mkpa akpaba nwa onwe ha chidete n'ụlọ akwụkwọ ka ịma mbịabi ịbịa bịa abịa ọgọụla nye enwe ha efe ụfọdụ ndị gaadị akwachiri ewu ụzọrọ mbara show na ọga nọrọ so biko let us be wise ị bịa n'aka nke ọjọọ ị mara ndị mma ji igwe karịchara ọ nwekwara ndị ya atụrụ igwe n'obodo a alụkọta akwụ ndị na mbara bịba aga ọhụrụ gburu ịtara ya ịhụzọ anya ọ bụrụ ụlọ ụjọrọ igwe mmere ala chịtụọrọ ụlọ ha maka na ohere m nke were nke ọ bụrụ nke mma onwe ndị ụtọ igwe tetere maka na ọkwa anyị ụmụ nwaanyị ka ọ la aka njọ nwoke ewukwa onye aga nsogbu ọnwụ ha aka aka 20 naira okezi ọfọrahụrụ onwe ụra ọsị ọra hapụ ọlọ nwa mana ụmụ nwaanyị ewu mgbe ihe eki ụtụtụ ga eki eshu bp wara isi so ọ nwere onye anyị mma atụ iri igwe ha inwe kesi inwe white pant ya agaghị ọ bụrụ na ịkagbo nka ịlọla nsogbu so biko let us be wise ka anyị ghọta ihe eme ka anyị ghọta na ihe anyị mmemme ewụkwa erichara orihe ọrụ ụmụ ọgwala imeba ha mma ha m na-ekwu nkwụghachi hala oke nwandụ m na nwere ha many days to spend ala ọm ma ụmụachi m ka ebere bụ mmemme jiri maka mistake ọbụla m mere taa wuruchi ya ka ọ ga-adị ihe m ji ayọkarị ndị nne ewu biko nu this vote is for us ụmụ nwaanyị nwe vote ahụ ebe ka achị ka agụọ ndị nnọkọ ha amaghị na ọsụ ụmụ nwaanyị nnọkọ hụrụ onwe mmadụ nọrọ nwa nkwọ ọ wụrụ achịchịchị ụmụ nwaanyị bịara nwa nkwọ na anyị ụmụ nwaanyị nwe ihe eme biko anyị ejilekere karịkarị akwa ubi a ka anyị ngetere aka
nwa Pepsi na-enye anyị hụrụ onye abụọ ya niile iru akụ ha nwa bere na anyị eje nwa Pepsi biko lu anyị hụrụ Pepsi ejezi ihe ndị apagwara Pepsi na-abịa be ụlọ enwulu isi ala ọka ha nwara agụ gburu ụta mana ụmụ ndụ echi ha ka rie ihe rie ihe mbara uru mmadụ eriterere onwe ihe ọwụwa orike aha eru echi ụmụ ya nọrọla ahụhụ biko ụmụ nwaanyị ibe m onye ọbụla nnọta anyị laruo ya wụrụ ọrụ dụrụ gwa nwunye eji nkala atọfe ụzọ nna ala ha tabala ụzọ nke nka mma ibu Baịbụl anyị ma aga ochụrụ ụzọ ahụ dịkwa mkpagide biko nwanne Echie nwere ihe ọbara anyị praise the living Jesus hallelujah biko ihe nji foto ebe a awụrụ ihe ọzọ ihe nji foto ebe a awụghị ihe ọzọ ụmụnne m ekwuchagbuo ọtụtụ ihe gbasara ebe nwanne nwoke nọ mana ihe nji wee foto abụla onye nọ mmadụ nso bụ onye nwara alụ ushi eze ya maka la ndụ ha kwuru bụ ndụ nọ ote aka ha amaghị ndụ nọ ile agada so ndụ ahụ nọ ile agada ka m chọrọ ịtụbakwu ka unu wee ghọta na onye anyị mwepụtara onye anyị nkwụli ihu onye nọ anyị n'ihu anyị sinya gaba la anyị kwụsi ike l'azụ sinya gaba na-atụ ụjọ maka na nwanne anyị nwoke bụ onye ahụ anyị marụ anyị ajeghị nkọwara ya akọwa mana o nwere ofu special nọmba ndụ mkpụmkpụ m na alaike ka mụ na ụmụ nwaanyị kwee special nọmba ahụ maka anyị marụ na ebe ọbụla ụmụ nwaanyị na-aga ha na-ewuro Jizọs desala ihu desala azụ desala aka nri desala aka ekpe werela aga ka ha mma aga na ihe ọbụla a eme nwaanyị anọghị ma na o nweghị isi adịbe ọgba izu nwaanyị awụrụ onye ịtọ ọ bụghị ka o siri mee. Okay. We are standing on the rock. We are standing on the rock. We are standing on the rock. Jesus is the rock. We are standing on the rock. We are standing on the rock. We are standing on the rock. Jesus is the rock. Jesus is a winner man. Jesus is a winner man. Jesus is a winner man. Winner man all the time. Praise the Lord. Hallelujah. So biko nwebere kwu nwere ịkọgbọ ahụ ihe ọzọ lọ maka nwanne anyị nwoke okay now biko na be anyị o nwere dịka enyemaka a na-ekwu igwe anyị Tobi ọ gụrụ akwụkwọ erela ihe niile ma agazila signing ndị nwawa mme ihe a asịrị asa na ihe a were akwụkwọ bịakwute ya ọ gụrụ akwụkwọ ọ ruo sanarị ya akwụkwọ ọ gaba ọtụ ihe anyị meritecha n'ọrụ Igwe ịbịa n'obodo agbaba anyị kịta ụmụazị otiri n'ọrụ siri nne ndị ọ na-akwụrụ ụgwọ akwụkwọ ndị ọ na-akwụrụ ụgwọ ụlọ ebe ha mma mụ ọrụ ha siri nne ma ndị nke o kwere nkwa onye chọọ ịmụ ọrụ ya gaba na ya na-agba gị ime ka hapụ iriwe taịm uru so ma ndị otu chara o nwere ndị ha na nna ha alọghọ ọ kpọrọ ha kpọga ebe ha na-amụ ọrụ ụfọdụ na-amụ telọ ụfọdụ na-amụ jeneretọ mekanik ka ọ nwere onye ahụ adụghụ o jere sanarị ịkọ ka etiriti ya onye ulu mmele anya so ihe njupụta ebe a bụ loo oke nọ n'ụlọ na akara nke mbulu agụla azụdo na ngụga mụ na akara ụlọ ike nke ọrụ n'ime ụlọ ihe njiri kwụta ka kwuo okwu ebe a n'obi dị m mma n'obi mere gịnị dị m mma ife ọnụ ụbọchị tata ekwuo ya anyị abụrụ m onye Ekwuọbịa onye ụmụ ije ka mbụ n'Enugwu Akwụkara mana ihe ji wepụta n'ọgbọ Igwe ugbo ka nkụziri m uru ihe ulu na-eme ụlọ awụgịlakwa ala mmiri ụlọ awụgịlakwa ala gịnị mmiri na-egwa na Igwe ka anyị awago anya ọfụma anyị nọzụ na kọmputa
anaghị ewozi igwe n'elu ọ na-ala ka anyị na-ewere nke n'obi ka a na-ewere igwe onye jere late ejego late when somebody go late it has gone late so because for time n'igwe Echie does not come here isi unu n'ike aka and ọbịakwana egwu unu ebe akịta na unu ya bụ nwanne adịghị ka ọ bịara ka ọ yọọ unu wee ike mee gịnị sọpọtụ nwere andị unu ka ọ dị n'aka unu ekwekwala ka ụmụazị ndị kwuru okwu ekwugo okwu ebe a bifo our age has come up unu ekwekwala ka ụmụazị lara ụlọ be anyị mebie ka anyị dị meso nke mere anyị n'ọkpụrụ elu ndụ mmadụ alara anyị ihe Chukwu nyere anyị ka ọ adụ ụkwụ anyị ka nke nekwe Echie ka ọ nọ ebe a ya bụ igwe anyị kpọọ igwe ọganibe aja adị biko ana m agbara ka nla Ọnịsha na ọ maka ihe ka esogbo ọ ga-adịrị unu mana ha anyị ga-akwụrụ ala anyị ụbọchị anyị echi igwe ibi nletara atụta bụ okpu ibu ya mechie nna ọnụ na ogbu onwe mana eziokwu bụ ndụ ọkwa ịlụ anyị na-eme onwe anyị arụ banya erela anyị nzekere gala ọkwa mụla nwunye mụla nwaanyị onye na-eme anyị nka onye ọbụla ekeji omume kịta anyị enweghị pụmala ibe ndụ n'ala ndụ be anyị gịnị wetara ụmụla nwunye mụla nwaanyị erela eji nkele awụgharị ekwu ntara nkele kekwa mụ kpọmetere ibe mmemme nsogbu m na-echi ahụ ọdụ mmadụ ebe njikọ nke wetara ya ụlọ na kemgbe bishọp ndị ụmụ arụnchi mbatara ụka mebiri niile bakaka ndị igwe bahara igwe bụrụ ụmụ arụnchi bahị niile gwọbara ka o nwezi ibe anyị nwere isi na manna lalamala echi na efi na echi ọ bụrụ mma anyị nwa mkwụrụ dede kwuru otu ibe gịnị eme anyị kpechaa ekpere lamala ma kịta ụlọ agbalị nwe nketa anyị mma anyị nkwụ ọ ma esi udele kpọkwuru ma aja dọrọ mụ ahụ mụchi udele anyị kpọkwara n'ọrụ ejiri udele mụọ abaka ejiri mụọ matin were mụọ gbakoodu kịta ibe anyị ma ezigbo ka anyị mara ere esi emebe anyị be anyị dọkoodu du mma anyị wụrụ gaba ihe mana ọ bụrụla mụla oye mụla nwaanyị mma egete ibele m ga-ekwu esi m chara ọgụ kịta meala ntụkpọrọ kala ọkwa ego mmadụ ugbo ole ole ka emegoro ihe imegoro tupu ojara m ya ndị ibe kwesịrị ka anyị pụta ahụ n'ebe anyị akpa igwe ọjọọ ofala ọjọọ igwe ọjọọ akwụgharụ igwe eji nlọgọ ọkọ ọdụ mma ala ọlọ onye ka nchi ka m kwuo m bikọs ma ekwughị ihu ala agbagbu m chineruola anyị ala chike ekele onwe anyị ka anyị mekọrịta ahụ onwe anyị anyị kwụcha ma ọ bụrụ ọhịa ọkwa anyị gasa ngasa elelu ụlọ anya na biko kpelia Ekwurecha kwelu elugwu akwụkwelu Akwunubi kwazuelu Echie ka anyị ga-eso ma ọ na-aga aga ma ọ na-ana Echie ka anyị ga-eso kwelu Echie ka anyị ga-eso ma ọ na-aga aga ma ọ na-ana Echie ka anyị ga-eso biko ihe nji ekele mmadụ niile nnọkọ awụ akwala ekwurocha awụ ọ ga-aga agwụ ekwurocha awụ ọ ga-aga agwụ ọgwụgwe mkpụrụ okwu ka kwuo si laka ọbụla ekwurocha mpụtara n'elugwu akwụkwọ ịnya ịmala onye ahụ ewin igwe win edọbụ o mere mgbe nke PG ekwurocha ule ala taba azụ lebe anya onye anyị ma ekwu okwu iwu Honorable Thank God Udeogu. Onwe oyiri. Many people akọgwo omumi l'elugwu akwụ. Ọdụ nyocha onwe nya ama ha onwe onye alụhụ. Ma mgbe nke ohege, ma mgbe nke ọrụ kanselọ, ma mgbe nke ihe niile eje okwu niile sega l'elugwu akwụ since 5 years. Ọdụ jiri nwayọ esi ihe niile. Soro ma peace committee emeji ihe niile emeji. Mụ were ayọ ndụ be anyị niile nnọka mgbe nke PG
onowu kwuru sanya weliri mkpu elu o Moses ka Moses welie aka elu emeribela agha nya welie mkpu elu ekwurocha niile bịakwunya ihe niile gaba ọfụma do mma yo ndụ ba anyị sensitize alụ onwe anyị sensitize alụ ụmụ anyị ụbọchị ewetaghalụ deeti emalata anya bịakwuru echiere azụ a sị ha na ihe ọgbara aka eji ha yi enyi andịla tata Global tawe ekwurocha a sị ma eji uche aha nwe ụchọ nsị wele kele ndị yutu anyị ndị yutu onwekwe ihe ndụ ka ndị yutu chikwara ike ha sokwa jide obodo ọ ha rụ mgbe ha na-emeji ihe niile apata ma oke eme everything ụlọ hụrụ ihe ha nyere igwe anyị mụlaghachi ndị yutu jidekwalụ ka ụlọ nji gwakwalụ ndị otu ụlọ nọrọ ụzọ ige ụbọchị ahụ kakwa maka elekshọn ha latalụ anyị enwee ike were mee ihe Chineke nsị anyị mee ọ echi ewe ebumnobi anyị n'aha Jizọs ji anya amụọ ka nkara aka ma ohu oke gbakọta ji mkpara oke jekọta ibe eji eme ibe jee ibe ka eji agba mmadụ atụ mma mara ụlọ ugwu ma Kenneth nwoke abịa unu ma Kenneth nwoke abịa ọgwa ka mmadụ anwụ na ihe ahụ Kenneth onweghị mmadụ anwụbeghị ebi ihe ahụ Kenneth ọwụ Kenneth eme ọmụgwọ ọsọkwa ihe bụrụ nwa ogbe Kenneth na-abịa ọmụgwọ ka onweghị ntụpụ na Owerri Enugu abụ Kenneth ama ha eweru ka oriri ruru mgbe ekefụtara achị agụ Kenneth kacha nwere ego na Enugu akwụ mana emere ide ofe achị agụ so n'ọnya ka eji ama mmadụ example of Echie Kenneth anyị nwere anyị jikwa ka afọ ịma na anyị eme the greatest mistake anyị na-eme Bible sị mgbe ị na-eri oriri nwanne gị soro gị rie mgbe ị na-eru uju ya soro gị ruo ihe ọ na-eme dị afọ na unu oke okwu akarị n'ụka mgbede ka unu kwado ya kwadosie ya ike ekene unu unu nwere Enugu akwụzuo emete elu n'ala o nwere ibe anyị ma apalaga ụgbọaja ya bụ ụmụ eze ụmụ ọji ekwugo okwu ka ekwurocha kwuo ụmụ ike kwuo agbata aja ma ahụhụ udele ngala ibe mere be ndị ụmụ ọchịagha Ogbuefi Ifechukwu kwuru ga-eme ma ọ bịa kwuchitere ụmụ nne m ochie erukwala nna m ochie erukwala ịmala eluigwe kwen olu mara abụ m nwa agaba nwa ọgọ onwe ka m abụghịla na-ekwurọfịa o nwere okwu kwuru ụbọchị ndị m bịara na fida ụbọchị m ekwu okwu ekwuru m mgbe anyị ụmụ eze m ma dị Igwe achị m na ọ bụrụ ụmụ eze ka Igwe ruo afụta m soro jọba na-echoghere m oke achịgbo m Enugu akwụ rụọ vice chairman Enugu akwụ bụkwuru chairman Enugu akwụ onwe ihe m ezu mana m ochiri ọrụ hụrụ ụmụ eze lọọ ụmụ ọjị ka o ruo and ebe ha ka m standị ahụ ka m kwụrụ anyị wee lụọ ebe ọgụ ahụ jeka kọtụ niile jeka kọtụ nta anyị bịa kpezie anyị ụmụ eze chịrị anyị esefu aka ka anyị ụmụ eze esere aka mụchara m ụlọ ka m nọ lekwa anyị wepụtara ngwa igwe anyị o nweghị ebe ọzọ anyị mma oke nsi ebe ochi ya gbata bịa pịọla ọrụ ọtụ anyị ama ha ị ga-eje epiọla ọrụ ịtụchara nke ịtụ kere ebe ụlọ nọ
ha afụghị ije ha atọ ọha gbukere anyị mgbe ha fụta ha jọba igwe anyị anwụke anyị ka lọrọ ndụ igwe gụba ha agụghị igwe echi agụla mana ọla feedu ka ọ na-eme nnu nke na bụkwa ịbọ ọjọọ ka anyị ma abịa anyị emechie fụzielu ukwu mango ka bọdụ anyị dụkwa ka adụ ka anyị bịara ihe ụlọ ekezolakwa nke ọzọ dị ka ibi gbọchie eyile anya ndị ọkpa adụ anyị na-eweta moto abara agbagote ka moto do ọ ma akakwa ụbọchị ekwu ha ụbọchị anyị ga-eweta moto ọlara agbagote bịakwụ ya anyị n'azụ ogologo okwu adụ agaghị akọwachagwo maka disman ụmụ Echie Igwe onwere adụ ọdụ onwere adụ gọzla odu ka eme echiri ọkụ akwụkwọ mụta nwa ka ibi ndị ihe ọjọọ mgbe a na-ego moto 3,000 naira o soro go moto 3,000 naira aka m ụmụ ajụla mgba 3,000 1 2 3 Diabla ọgaranya zoro ezo ọgaranya zoro ezo kekie bido ka ahụ ise gaba ele ka ọ na-aspend ego ọ bụla mmadụ atọ mana Chineke ekwe ọ bụla aka Chukwu adịghị n'ebe mmeyi ụlọ ekele eruru si bịa nkwado ulu ka anyị chọrọ gbọchie eyile anya ibe nkwere eyi ndụ mma agba mgbachila ọha bụ isi okpokoro isi anyị pere mpe anyị si anyị arụchakwa ọgwụ nka ọgụ anyị bụrụ ọgwụ nke anyị arụchakwa ekele m uru anyị ekele mmadụ niile demen anyị ga anyị atụpịaghị ọnụ ọdụka ọtọrọ ndị tụpere anyị ọjị Imo River Art Achi kwenu, isi n'ụlọ kwenu, isi n'agụ kwenu. Ekele mmadụ ibe, anyị bụ achị isi n'ụlọ isi n'agụ. Onye m kwuru ihe na-eme ibe achị isi akwụkwọ. Gara achị isi n'agụ. Ala asụgbu vere, ya bịa were ikuku vuru ya. Anyanwụ meje Chukwu ozu, ikuku meje Chukwu ozu, alachi isi n'ụlọ isi n'agụ. Ọ bụ Ekwurọsha ka a bịara maka nwatakịrị anyị si bịa leruo anyị anya nyebibe anyị akpa ike ihe Chinye Chukwu bịa gbadata n'ike na ebube daa gozie ọjịla ọwụwa anyanwụ echichi anyanwụ dịda anyanwụ aka nri aka ekpe daa tọọ ọfọ oji ọfọ ga-ana o nwere ajụjụ mma ajụ Ekwurọsha Ekwurọsha unu chọrọ ka ofe ga-eburu afọ ọzụzụ ofe ga-eburu afọ ọzụzụ ọ bụrụ oge ofe ga-eburu afọ ọzụzụ sotekwa lile azụ ka m pesa ala Chineke mekwara ibe kwụọ gbamgbam n'elu azụ mee ifụlọ kwụọ aja ka o jebede mmiri amị ya nwa ọkụ ala adị okwu ka m na-ekwu ibe a
ọ bụrụ na ekwurofe chọrọ ka obe ga-eburu asị ọzọ ala erugwu azal ike kwa abụọ mmụọ ndị na-achị isi ilu ụlọ isi lagụ achị isi igere nwaanyị nke kparakpara anyị maka udo m isi ọgba bịa n'ụlọ ee ọ gwara ndị achị ịlọ o nwere ka o si do edo si do oke bịa bini o nwere edo si do edo si do ndị niile bụtara akwụkwọ ka kwụka nta kwuo Moroko o nwere ndị ha mma agụkọta na-egbu igwe jere ọgụ ka Awụsa m bịara ala achị agwụ amaghị omire bịakwanụ na ibe shie ike gbata bịa n'ọgụ ya bido eleji Udeogu riri obeju ya ya nyere anyị aka dị ige na anyị bịara anyị wuru nnu na mmanụ enshi anyị na-eweta ọgbaghara dịkwara ihe ọgbụgba dụọrọ enshi na anyị ahụhụ ụzọ nye ahụrakwa enshi na agụrụ egbu anyị agụgbukwa anyị nyerekwa ịma nke ọlụ egwu agụgbuo ogwe nwere erochi adụ Chukwu okike obiọma ezumezu ndị na-achị isi ụlọ isi anyị ka a na-aga ọbụla edi ibe na-eke nwa nneke ike kwuru ka o kwuru ekeela be nji ekwu okwu na bụ ahụ mgbe m fetere kansị m ga-eruru ibe ya agbatasị m na akpa uche so oke ahụ ka mgbatala ike ntị the Lord is our winner kala anyị nọ the Lord is our winner Chineke nwee mmeri ihe na-eme ekele m mmezi ndị na-achị isi ilu ụlọ isi lagụ ga-agọzi anyị gozi ibi anyị ka anyị bụrụ olulu okula bụrụ nnu na mmanụ tụọrọ anyị asị tụọrọ anyị okwuru ụka gofere anyị akpata asịsa ụmụ anyị bara anyị uru maka na ọkwa ọdụdụ ihu ka aha ekwu unu ekwelekwa ofe ga-bụrụ asọ orure asacha m okwu isi n'aba nke nna na nke ọkpa na nke nwa nsọ ọ gwara Zik iwe ka papa Ego dia. Oga.
cai vedi ne come lo uomo se no quello che si per ma la qua con ma la deve ma la gara morire abbiamo un gatto ma lo può morire le mi vede mi si cae sileke obe bara agbato echeta obi ese ku ugbu ala ri enwe ọṅụ anyị ekele wa anyị gagarịrị udo na ọṅụ ma latakwala udo na ọṅụ na-enwe nsogbu ọbụla honorable ibe onye ọbụla anyị alụbeghịkwa ka ọ shiri ozuo oshi ma olore ala anyị adịghịla akpakpa ọkwa ya ka ụwa niile No, anya kene gị o. Biko mekọ ha na eze mara afa gị na onye bụ. Amu Kenneth mmadụ. Ọ ga-adị gị na mma o. Aka dịka ọnọdụ si wee dị tata, gwana ọha na eze mmemme n'ụbọchị tata ka o si wee gaa. Mmemme n'ụbọchị tata otu nsi were hụta ya ọ gakwara ọfụma. Chineke nọnyere anyị ọfụma maka na ebe niile anyị si were jee bido na be anyị ebe ahụ ụmụ obodo Agwa were panie njem were bata na Adọmma Ụmụeze were nọcha na Adọmma jebe Ụmụike si Ụmụike gbahụkwa main road okporo wee jebe Ekwurahịa Nwankwọ ya nata onwekwa onye ọkọkọrọ onweghị onye ụkwụ kpọrọ onweghị onye aya sị na gịnị mere nnọọ onwekwana moto jamụrụ ibia onwekwa menshen jamụrụ ibia so mụnwa na-akọwa na otu isi wee hụta ya na ihe niile gara nke ọma Chineke nọnyere anyị wee jee n'udo nata n'udo. Ekene m gị anyị fụrụ mbụ n'ụgba na mmemme wee fụnabịa na mmezi na onye na-asa Jehova ga-akwụghachi uru mmadụ kwuru mmadụ n'aha Jizọs. Ọ nwere ihe ọzọ dị gị n'obi nwere ike igbu ọha na eze? Ihe dị n'obi nwere ike ịgwa ọha na eze bụ m ga-ekwubiri ekwubi ma nkwuche ha niile maka na onye anyị na-ene anya ga-abụrụ anyị Igwe pụtara n'ahụ Igwe Enugu akwụsị na ụmụnna mkpọmkpe bụrụ nwanne m nwoke bụrụ onye anọghị ibi ya erie o wee bụrụ m ihe ọṅụ bụrụ m ihe Chineke ekele bụrụ m ihe ọ ya bụ ịhụ onye nke ị na-enwe obi aṅụrị maka na ịbịa na ụmụnna anyị a na-ekwu okwu obi na ha na ọtọsị ozugbo onye ọbụla ederedu onweghịzi nkọtọ ị ga-anụ otu ahụ ka ọ dịkwa n'obodo Agwa nke ọ na-achị ịbịakwa n'obodo Agwa
family meeting ọ chịrị obodo Agwa aka nọdụ ugwu Awụsa mgbe obodo Agwa bidoro anọghọdụ n'ụlọ mana otu nsi were otu esi agụ miniti na otu esi ekwu ihe gbasara mitin obodo Agwa mụnwa chọpụtara na ihe ọ chịgoro obodo Agwa bụ 20 good years wee gbanyere na mgbe m ji wee nata ugwu Awụsa 2015 wee ruo 2023 anyị nọ kịta na ọchịchị ya n'obodo Agwa na ọdụghọ n'okpuru 20 years na-abụ ọkwa na ọbọsọ ọ bịara mitin ụbọchị ọ bịa ha mitin ọdụ ka ya sị na ama mme mana ọ nọrọ mitin ana niile adụrụ ka nọ na kọt anyị na-ede ajụ ọ bụrụ ikpe ka o kperu kịta ekpewe ikpe ahụ kpewe ọkwa onye ahụ ikpe mara ga-ejikwa aka eme onwe ya ikpe dutu ajụjụ ọ ya ajụ ọha na eze nọ ebe ahụ azara ajụjụ ahụ okirikiri zahute onye ahụ eji aka ịchọpụta n'ọnya chọrọ okwu n'ọnya ka ikpe mara so otu nsogbu na nwanne anyị nwoke a bụ Honorable Echie Udeogu otu ahụtaghị m ya asị n'ajọ mmadụ mụa na onwe m pesonal na ahụta ya asị ezigbo mmadụ o nwere mgbe m ji ugwu Awụsa nata moto m rụchara nata ekwefughị ọnụ mpaakị ya ebe a ka nọ were dị moto rekwa ya ọ bụbọchị m wetara agrimenti ọ sainiri weta atụ egbu oge otu akwa ka ọ na-enyere m aka esi m ugwu Awụsa anata moto m misie tọnụ meta kwụrụ anwụrụ natazi a natara ebe o nwere ego ji ihe jisi ugwu Awụsa bata na mbara be nna m 5 naira agbakwutere m ya maka ka m were moto achọba ka uche eri maka akpamndụ be nnata o mekwara m ala anaghị m ego irejista as transporter ejikwa m iwere rescue nnabata ha nabata wee nweke rescue onwe m from financial problem otu ahụ si were nata so oge emechakwara rekwa dị moto recover kwa onwe m o sokwa na ihe enyemaka mụ na akwụ na onyere m nwa na onwe m chiri ụmụaka be anyị ọ na-aga ọ nọ n'obodo Agwa wee na-nsụọ onye chọkwa ịmụ ọrụ nye asịkwara na ego ma ihe n'ọnya ji ya onye ahụ bịa ka ya gbara ya agrimenti o nwekwara ndị nke o tinyekwara n'ọrụ otu nwanne m nwoke o tinyekwara ya n'ọrụ na Nnewi ọ na-amụ ọrụ ahụ ọ na-akwanye gbara ya agrimenti na-ese ndụkwara ya ego so ma ụmụaka ụfọdụ be anyị kwa ọ nwekwara ndị arụ adịrọ o jekwara bụchara ụgwọ ebe onye ha ga na-ana tritmenti so ma nwa na-ekwu na o mere ihe mgbe ọ ka abụghị igwe ọ wụzigharị igwe na mkpamkpa ya akpanụ maka na ndị be anyị sị na nwa echiche chọrọ ihe okpo ngwere ya achọ gịnị afọ a na-etu gị etu aka m nwekwa n'afọ otutu na aka m gbughe ịbịa ndị aka m ochinyekwa n'ọzọ kama na nke nka jigodo aga kịta bụ Ichie Kwụba Aka Ọtọ ekene gị ụbọchị na-ekene gị wee na-asị na ga-adị gị na mma na mbọ niile unu na-agba na njem anụ ma ama mbụ ihe fụ na jọọ ga-esi na wee merụ na amara n'aha Jizọs ekene gị